Abia tie egwu ijele Prophet alụsi egwu global onye amụma egwu n'ụwa niile odi Itali n'ime Jizọs anyị abịakwa ọzọ ka ịgwa unu ife nwanne na-eme nwanne ya anyị were na-akọwa ka nwanne malụ nwanne ya eji na maka akụ nke ụwa wee gbajọ nwanne ya abịa onye ọbụ na-enwe uche n'obodo onye ọbụ na-enwe uche n'obodo onye ọbụ na malife wona n'olu ogo na-elo na-egbugo ugo bịa ode na igbo chimuchele mụ wona n'olu ogo na-elu agwa eso n'ogwu ego igbo mụ ode na igbo anyị mmụọ akịkọ ka anyị ji bịa tata mụnne ka anyị ụnụ akịkọ ife na-eme n'ụwa n'ezie na Chukwu ma ya na ife onye metelụ ya na ya na-apụ na-eme nwanne n'afọ emeketa Chukwu ma metravel nwanne abụ obodo oyibo mana ife onye metelụ nwanne ya ọ nọ n'ime obodo o nwere ife ọ na-emenyu anya mmenwezela gbochi m ọbịa Chumalusi obodo oyibo Chukwu wanyelụ ya aka ije gazielu ya o jee wee kpata ego oge o ji kpata ego igwe o wee lụtụ nọ na fe nwerụ nọ n'ime obodo vanụ ojili nwayọ kpọba nwanne ya nwanne ife onye metelụ anyị nwerụ n'ọchacha na ndị eti elu gị ego ka ije alụ ụlọ anyị nwerụ n'ọcha n'ụwa ụlọ na-eme anyụ ya kedu ibe ga-eme ụwa dị mma o wee bido wawụnyebe ego ga-eji lụ ụlọ ọ na-agwa elu ibe onye metelụ mmenwezela bọnụ ibe o mete nwanne ya iwe ọ na-eche n'echiche oluwo mgbe ga-eji bụ ọgaranya oluwo mgbe ga-eji li ego oluwo mgbe ga-eji tụpete n'ama arọchimuchele mmenwezela gbochi m bịa nwanne ya wakwụ ebe ego ga-eji lụ nnọọ ibe onye metalụ gbaba olingo ọ na-eli nya bụ ego o ji agba olingo o nwere ife o ji eme n'ime obodo Chukwu ma kpọnya kedu ka ọlụ si aga ọsị na ọlụ na-aga ọfụma ihe n'ụwa niile ya bụ ife anyị na-akọwa nwanne malụ nwanne ya n'obodo onye ọbụla nwe uche n'obodo onye ọbụla nwe uche n'obodo onye ọbụla malife ebe ọ na-emara nwanne ya eji na uche ligbu nwanne gị eligbu ibugo ije n'ụwa niile tie ekumekwu Chukwu ma gwa kata ego nwanne ife onye metalụ oje n'ụlọ mmadụ o jee setezi foto ọ na-awụyelu nwanne ya n'obodo ọ na-esete ụlọ ọ na-esete bụ ụlọ ndị mmadụ ọbịa ka ọ na-egosi nwanne ya mmenwezela bụ ochimu a na-egwu ka na-egwu Chukwu ma gote moto go moto bụ natalụ nwanne ya
ka nwanye jiri tụwa mpete n'obodo a na-egwu ka na-egwu ogo nkenya na onwe ya moto ọ ga-agba ma ọ bụrụ na ọ nata ụlọ ma ọ bịa ka okorubu nata bụ onye metara ibulu moto lee n'ahịa nwanne na-egbu nwanne ya nwanne Chukwuma oluo mgbe ọ ga-eji nata ụlọ oluo mgbe ọ ga-eji nata ọ na-ata vileji onweru na ọ bụrụ n'elu ụwa n'elu ụwa niile ọ na-achọkwu moto ọ bụrụ moto chacha gwa m ife ga-eme ụwa niile ajụjụ na-ajụ ụwa ọ bụrụ na ọ bụrụ gị gwa m ife ị ga-eme nwanne ọrụrụ na agbalị ya moto egwu ya obulu moto lenarịa akịlụ ụwa niile n'ọbịa ka o ji gbaka ọmara ife ọ ga-eme ọmara ife ọ ga-eme n'obodo n'ije n'ụwa dị ọlụ nwodu magana ibe ma agwa ochimiri nne n'ụlọ ka ọ na-elu nne mmiri mụ ejege nje anyị bụ mụ mmegbe na-emegbu ijele n'ọbịa ka eji keji mmanwụ mmesemọkara ijele aka jere kasị mmanwụ ejege nje anyị abụ mụ mmenwolu maka na ochimu nwanne na-egbu nwanne ehu n'obodo ọya marọ ya n'anya malia nwa maka ibi egwu ụwa niile mmenwezela gbochi m ka anyị na nwayọ ka ji aga onye nwe mmadụ aka onwere iwe ma agwa ochimiri mmenwezela gbochi m ọbịa onye ọbụla malụ nwanne ya nwanne ya na-enyere nwanne ya aka n'ụwa niile ma duru ma nwata onye ọbụla malụ nwanne ya mmenwezela gbochi m nwanne ka m na-ekwu okwu n'obodo nwanne na-elezi nwanne ya n'ahịa ka ọ wee kpata ego mmenwodu magana onye na-egbu ọyị ya maka ibi ego ụwa niile n'ụwa niile mgba sumodia solo ijeli mgbo ija nne m nkede ịgbanchi m oluwo ịgbanchi m natara ibuluchi m oluwo nwa mama ịghọta daalụ ibuluchi m oluwo jelebi m ikilibe osimiri ma tata ejege nje ya ụkọmanwụ ijele ijem kwa ijere iyo ejege nje ya ojogbu ye onye ọbụla nwe uche n'obodo onye ọbụla nwe uche n'obodo onye ọbụla malife bueno n'oloko delu agozo n'ogwego igbo ya odenigbo anyị bụ mmụọ chinedu obi ekezie oze ego obia ugbo mmanwụ ochie na obi ekezie oze ego ndị bilibọ gada mmanwụ ike bịa ka anyị naghazịa nke na obi ekezie odo nwami ihe egwu n'aka ọ na-ele nwami ihe egwu n'aka edu na tọki otego ibilibọ gara ọ adịlụ gị mma edu na Malaysia onye jiri ebube ọ amalụ gị mma ịdị n'ode n'Imo iso na gidigba mgbam gidigba tie Colombia
Ozego bịa oko Ogilisi Igbo niile ahụ dike Ogilisi Igbo ka Malaysia odogwu Ozego ndị Igbo na Turkey mmanwụ odu magana ọha adịlụ gị mma Ozego na Indonesia mmanwụ odu magana ahụ ọzọ Dusogwu ka o si bịa Dusogwu n'ọkụzụ n'ọbụ famụlụ nyabụ mmanwụ famụlụ Chinedu bịa Ozego ndị Igbo mahụ ọzọ Ozego niile ahụ Ozego Chinedu bịa Ozego Chinedu bịa Ozego niile ahụ bịa nwere n'oge ka ọ na-elu nne ugo muo ugo bịa ochugo n'igbu ọzọ chugo balugo nzu chudene balude n'unyi mmanweze labọn chiginya nyelugo ugo n'isi ugo chinyere nwata n'iru isi n'ọbịa ka o ji akpa akụ n'ụba jiedo obi ekezia Ozego n'ọkụzụ ugogodu magana ọ adịlụ gị mma ya bụ chairman Ọkụzụ Youth Istanbul ndị ọma na Turkey talụ ọha dịlụ mma Jerobekeje ụkalụsịa Jerobekeje n'ime nwulie Ozego ndị Filip ọgara Ozego ndị Igbo niile mgbadike ndị Igbo bịa hụ mmanya ahụ ka na nwe Jerobekeje ndụ n'ime nwulie CEO Eduwoda Group of Companies Nigeria Limited ndị ọma n'ala Igbo niile ụbịa Importer and Exporters ọ na-atụ general goods ọ na-atụ doors ọ na-atụ tiles building material n'ọbịa ka eji mara odogwu Ozego niile ụbịa Ozego Chinedu n'ime nwuli ya onye nwe mmadụ ka o nwere ego ọ bụ onye mụrụ odogwu na Chief Michael Obiekezie ọzọ mbọsị nwanne Ogbuefi onye Filip ọghara n'ọbụ nya mụlịa Chinedu Obiekezie Dusogwu ka o si bịa nye mmalịa ndọma n'ala Igbo niile ndọmmanụ ekene nne mụlịa Mrs. Teresa Obiekezie Madam Goslow onye ọma eze nwanyị na ma ada eze nwanyị dejọlụ eze nwanyị na-emụndalụ talụ ọha dịlụ gị mma Nnemụlụ Chinedu Igbo dogwu nzọmọgọbịa ọha dịlụ mma ma Chinedu gụrụ akwụkwọ na Linton University College na Malaysia ebe abụ ka ọ gụrụ ya bụ akwụkwọ Jerobekezie ụkalịsịa ndọma nnọọ adịlụ mma ọ sị m ka nọ gị ya onye ka mụ na-ekwu Chiedu Nwadigwe oke osisi dunu kọfịa alụsi ego nke Malaysia mmemmatụ egwu odogwu Ọkụzụ kọmme niile ụbịa odogwu Igbo niile bịa ụka nnagha ugwu ụlọ n'alike n'ọbụba mụlụ ya bụ mmanwụ Chinedu n'ukwulu Chiedu Nwadigwe odogwu oke osisi Igbo niile ahụ oke osisi ọzọ oke osisi oke osisi ọzọ oke osisi oke osisi Chiedu Nwaugwulu oke osisi oke osisi Chiedu Nwadigwe oke osisi oke osisi ma Chinedu Obiekezie ọ sị m kena Chief Uchenna ka ọ gụrụ Iyeli Ọba odogwu na South onyele mmagba Ọkụzụ ka o si bịa mmanwodu magana Uchenna ndị Igbo niile Iyeli Ọba nwere n'ọlụ obodo elu nne mlimụ Chief Martins Ugwu mmeyo ndị Igbo
Mayor nke Malaysia mmiri malugo na Nsụka mmiri ọha dịlụ mma mmiri malugo asawu ya roho odogwe Igbo mmiri South ka isi bịa mmanwụ mmiri Malaysia ọha dịlụ mma ibe menu ụjaja Chief Wubaka ọtọ na anyị kenelede Chief Chris Ololo akụ nwata n'ọkụzụ akụ nwata na Malaysia ndị ọma iji eje obodo ọha dịlụ n'ụma Okechukwu nne m anyị kenelede Nwalupakwu na n'ufuma Nwalupakwu n'Igbo niile bịa Onyoma Nwalupakwu ọgamụtalụ Ikenna Ọkafọ Sajinidu Abuja ka iti eje ebe ahụ ka ị na-agbata ka ya Abuja n'ihu niile ube alụ Ikenna Ọkafọ ọgamụtalụ Chinedu Kachukwu Italian Masalachi odogwu na Nanka ka o si eje ndị ọma iji eme ọgọ bịa ụdalụ mmanwodu magana ka ije na Anaba ka ije kele Okechukwu Nwafọ ọkụ na Anabanụ ọkụ na Mexico ọkụ na Anaba odogwu Mexico ka o si eje ebe abụ ka ọ na-agbata ka ya ọkụ na ana Igbo niile ọkụ ịma na Okwuchukwu mụnyelu n'anya nọ na anya ụra anyụchachalị ọkụ na ana Igbo dogo ego bịa ogo ọkụ ọha dịlụ gị mma ibe mene gị ma ncha na nlụ ụlọ n'Igbo ma ọzọ mmanwodu magana ụdalụ Florence nwa mama nemia Florence Ojamani ọnwa netili ọra udogwu na ọkụzụ ọnwa ị netili Igbo niile ọnwa ego ọnwa netili Igbo gamụ ọnwa ego ọnwa netili Igbo nwa ọnwa ego nwere n'ogo ka o delo Ifeanyi Rochiwu Ifeanyi Nnukwulu Ọka nwandu kwulu niile ukwu ụlọ na dike n'ọbụba mụrụ mmanwụ Ifeanyi Ibigo odogwu ego bịa uko Ifeanyi Udemezuo ọha dịlụ mmanwụ ka njeke na-eto Chukwu nọ mmenwulie Tomeninia Tomi Ilekwu mma Tomeninia Patodox Nigeria Limited ndị ọma na Abuja ka ị na-ebi Abuja ka ị na-achụ aka ya Pato n'imya Pato dị n'Igbo Pato anyị mara ka anyị jee kene igwe His Royal Highness igwe dị n'obonye igwe nnepe ife sọlịa obonye nnegwute igwe obia ogo igwe eze dike n'ukwu odogwu ukwu la na lika na fanwe nnegwute igwe eze dike na alụ eze n'imi ahụ igwe buka ahụ nwere n'ụlọ ka ọ na-elo nne mmụọ aji n'ọkụzụ ma alụ ọ gara n'imi ya aji na Korea aji n'imi ya Ọgọstin Obi Ekezie nwanne Chinedu odogwu na Korea na alụ n'ọha dịlụ mma ego igwe na China ọgbatụlụ enyi n'Ọkịja odogwu CEO Remikes Global Họtelụ ndị ọma na anọ were Remikes niile ndị ọma Remikes Global Hotel Nigeria Limited ndị ọma na anọ were Demezochi ga-elu anyị kenelie ya bụ foreign man ndị ọma na Malaysia foreign man ndị ọma na Turkey ndị ọma na Enugu mmiri wilo odogburu ụmụ ọzọ agwa
Chiba anebo kelechi just too soon ni memulia obia yangu donu na Malaysia dogu mangodu magana kelechi nwaya onye ọma na Malaysia Chief Executive Officer Don Justice Oil and Gas Nigeria Limited ndị ọma na Igbo niile n'ọbụ nya bụ youngest millionaire n'ụmụahịa niile n'ọbụ nya kalịchalị the youngest millionaire n'obowo niile odogwu n'ọbụ oge kalịchalị oji nwa ya na-emelụ arụchachalụ oke osisi dị n'iwu mmadụ degburu onye n'ike eze ego ụmụahịa ka o si je oyila nga ka ọ ga ma bịa Chief Executive Officer Don Justice Oil and Gas Nigeria Limited ndị ọma na Igbo niile n'ọbụ nya bụ youngest millionaire n'ụmụahịa niile n'ọbụ nya kalịchalị the youngest millionaire n'obowo niile odogwu n'ọbụ oge kalịchalị oji nwa ya na-emelụ arụchachalụ oke osisi dị n'iwu mmadụ degburu onye n'ike eze ego ụmụahịa ka o si je oyila nga ka ọ ga ma bịa dịka na-agbalị izuzu ọnapụive sọlịa ọ adịlụ gị mma eze ego niile odogwu ka ije kene Somtochukwu Tiko n'ụmụazụ Abacha Tiko na Istanbul Enyoma na Turkey Tiko na Dubai ọ adịlụ gị mma mmanụ keji ka mma obi na nwa mama nye kenele obi na zọkafọ ochendo n'Ọka South ochendo na China daalụ ọ adịlụ gị mma Chipolu nwoke na mụ kenele abụ nwa lote na n'oge obia abụ nwa Indonesia mmanwodu magana ọ adịlụ gị mma ozego si mụ kene gọfụma ozego ibilibe ọgara ya si mụ kenunu niile ekene Chukwu nwa obi woro ome ka ọ dị mma wa ya bụ na mgbidi ebe abụ ka o si eje n'ụwa too much money ọmọkọ n'ime mgbidi ọ adịlụ gị mma oke ego ọ bịa wero n'olu oge ọ na-elu agụeso n'ogo ego Igbo ya ode na Igbo chimuchelewu ụtụtụ nzaguleri gbana bụ eze ụlọ mma mmala aja na na-eji mọfọ okuzi bilibe ọgara arụ na-eji mọfọ agadi nwaanyị ndị kenga natara a na-eji mọfọ ibegwu ndị ọkụzụ arụ na-eji mọfọ bịa mmiri mụlọ oke bụ mana mụ ji ọfọ mmanweze wagbochi mụ bịa Prince Henry Ọjị odogwu na New York USA ka o teje onye ọma na Igbo no America ka o si bịa onye ọma power biggest oil and gas in Owerri odogwu na Malaysia nwanne m Gigasi odogwu Gigasi oil and gas ndị ji eje obodo ọ adịlụ mma Ifeanyi Ifeanyi nwa Ojokolo na Philippines ni obia Ojokolo na Philippines Ifeanyi Rochukwu Ifeanyi Chukwu nyele nkete Ifeanyi nwa mama daalụ ọ adịlụ gị mma anyị ekene odogo ọmọgọnụ onye ka anyị na-ekwuzinu
onye ka anyị na-ekwu okwu obodo nwa ji mma were mmanụ obi na nwa banne obodo oyibo Istanbul ka o si eje odogwu na anando odogwu igwe dị igwe dobe anyị ndị ọmanụ mana Chinedu obi oke die chifu nọsị m kene Chibuzo edozie ichi obodo dịka wan onye mgbule dị oke bụ ị gara mewa wanụ na Malaysia gbanye ị gara mewa na-echi odogwu onye ma Malaysia onye ma wan izizi na Malaysia akụmụtiwara ụgbọ dogwu n'Indonesia odogwu ọ adịlụ gị mma Chief Executive Officer Mewa Global Concept Nigeria Limited ndị ọma na ala Igbo ndị ọma iji ije obodo alụ Emmanuel nwe ka anyị kenele ogbu ụtọ kelọra n'ugbo ogbu ụtọ kelọra nwanne m odo ogbute n'Indonesia ọchụ ụtọ kelọra ọ amalụ gị mma ibe mere gị maka olikoli mmanwụ eze n'ụbọchị ka ike ne Chidozo nọ mmemụlia Chidozo akwọkwa onye ma n'ezi ogwele onye ma na Malaysia onye ma na Philippines na alụ onye ma n'ime nwụlia ndogodu mmagana eze ọmọgọ dalụ ụlọ na ọ ga-amalụ gị mma Tochukwu mmetu mkpụrụ obi nnabatete na mụ kenelebe oze gosi mụ kenego ọfụma mkpụrụ obi abatete nwanne m odogwu ị na-eme ọgọ bịa ọ adịlụ n'ụma Kennedy nwabalụ mụ ịnọzikwu ya dọti igwedo na Nando dọti igwedo odogwu na mụ kenelebe oji moto eme amala oji ụlọ eme amala ote gosi m kenego ọfụma mana onye ji maka ya wee bịa tata kunu malụrụ Chiedo obi ekezie ogilisi Igbo nke Malaysia bụ odogwu na-atọ ọgwụ wa onye Malaysia dusogwu ka o si bịa Chiedo obi ekezie onye ọma na igwe do bịa agwalị m Chinedu nwanne m Chinedu oze ego bịa ugo iwe mmadụ kalịrị n'elu ụwa asị m nya kalị nwanne ya Chiedo obi ekezie iwe kalịrị akalị na Chiedo obi ekezie gee mụ moto ka mgbulu nawa o ji moto eme amala moto mụ dị na be gị ya mụ ka iyi ka nnawa Chiedo obi ekezie o ji jipụ eme amala mmanwụodu magana ya merụ ụmụ nke mụ Chukwu Nnedu nwa ji moto eme amala ree mụ moto ka nnawa Chiedo obi ekezie onye gburu ebi na-egbu isi ebi onye gburu ebu na-enwe wuda Chiedo n'ime nwụlie anaba na nkịtị agba aka eje ọgwụ Chiedo obi ekezie alụzia ọzọ alụzia Chiedo obi ekezie Chiedo obi ekezie Chiedo obi ekezie iso na gidigba mba m ụzọ na gidigba ego gidigba